Ọ bụrụ na ị ma na ị na-aya diabetes, ọ bụrụ na ị ma na onye nke gị na-aya diabetes, ọ bụrụ na ị ma na ị na-aya ọya shuga, biko jee chọwara m anyụ afịfịa ụgbọgụrụ a. Ọ bụrụ na ị fụrụ m the fruit, make use of the leaf. Onye ọbụla na-aya ọya mamịrị diabetes, biko jee chọrọ m ya bụ ihe a. Onye kpatara ndị gboo ji wee ka mma karịsịa anyị waa anya n'ihe niile. Ọ n'ebe a ka ndị Igbo tụrụ ilu si na ọmala ajụ si nne ya na ụgbọgụrụ a na-amị anyụ. Ihe ebe ahịhịa ụgbọgụrụ ka ọ bụ. Eji ya esi ofe dị iche iche, eji ya eme ha ji, eji ya eme ha achịcha, eji ya eme ha ọna. Ịghọtago? Ihe m ji egosikwana gị ụmụ ihe niile bụ na ka ị nwee ike ịmara, maka na ndị ugbu a amụrụ amaghị ihe a na-akọ, ha amaghị ihe ekwe na-ada n'ahịa. Onye kpatara ọ na-abụ a na-ezikọ nwata awọ si zikọ ya ikpo mkpume, maka na ụmụnna nwezuo akụ iro na asị ana. Nwa onye Igbo, biko nyere aka tụsa ihe ozi a, maka ọ ga-azọ ọtụtụ mmadụ ndụ. Onye kpatara ọ bụ na ije n'ọnụ ndị okenye ịkọwa ihe ị na-aya, agwa gị make use of this ụgbọgụrụ. Ị ga-afụ na ọ bụrụ na gị na nwa agadi nwaanyị bi, ọ na-ekete ojebete wee megha ji, weta akụkọ okro, weta mgbọrọndị, weta ahịhịa dị iche iche. Anyị nwere ike anya na-eri ya dịka akwụkwọ nri, mana ya bụ ihe dị medicinal in nature. Ọ na-alụ ọtụtụ ọrụ dị iche iche. Onye maka nsị ka m kọwara gị ka ị nwee ike isonye. Igbo bụ Igbo, asị m aka mbụ nwanne unu nwoke bụ Maazi-UC. Inwetakwa ihe ozi a ka ba alụtụsa ya nekwa ebe anyị nọ n'ogbe ka anyị wetara gị ma kọwara gị ihe ga-enyere ndụ gị aka, maka na ahalụ ndụ kpaa akụ onye iro erie. Ị mara ihe Chukwu okike mee n'ime ndụ gị, inye gị arụ isi ike. Ịga ụlọ ọgwụ ị ga-eso wee kweta ihe ọtụtụ ndị mmadụ na-agabiga. Igbo, asị m nke onye chi na zere ma nze zekwara ibe ya. Ndewonu.